Ọ bụrụ gị ka na-ajụ. Ebe a ka ị larụ. Ka ife ngwa gị. Bịa na mmanya ya, a na-akpọ gị nene na-akpọ gị nene. Ọka ime ogologo street a, were sọlụ m. Maka na nweta gị na street ya ọzọ, ife mmemme gị ee. Ka m kwudo gị ebe a ma m cheta azụ. Sampo! Sampo! Bịaba. Ọ bụ na nwanne m nwaanyị na-abịa were ego anyị ife dị ebe a 50,000 naira. Mana ọga anyị, madam anyị si na ọfụ ya ebe a, o were mma gbupụ ya isi. Sampo, o toro gbagbuo ya ebe ahụ. Ama nwanne m nwaanyị nene ọ ya abịa ebe a. Ọ bụrụ na ọ bịa were ego a nye ya. 1 naira abụkwara na ya onye ala ma nke enwe. Obere madam, good morning, good afternoon. Ọ dị m, ị ka na-ewe iwe ife mee ya ahụ. Biko ewe n'iwe, mana ọmụma gị gwara m ka m mee ya. Ịma ọnịna ọma ya, agaghị m eme ife anyị m mee yesterday. Ewe n'iwe nnu. Ka ebe ị na-aga kịta? Eh? Ọ ụlọ m nọ ka ọ ụlọ ọzọ? Chechele, ka m gwa gị eziokwu kịta. Ifimopo, police, even SSS nọ na gate na-eche. Ịtụ ụda na ebe a akpụrụ gị ka anụ. Mma gị na mgba gị akpụrụ police SSS na-achọghị. Otu ọmụrụ anyị nọ kịta, ọ nọ na big risk. Ife nkakwa kịta bụ chọọ ụgbọ ọzọ or instead ịchọọ ego wa maka afọ gị na n'ogbe a akpụrụ gị ka anụ. Ị mara like gị, ghọta ka m na-agwa gị ife a na bụ pure ka m na-agwa gị. Ife ngwa gị ka m gba ọsọ ka gị ebe m na-eje nnu. Nyere m aka gị kpọpụta m Alex nwanne m nwoke. Nzi nye ozi nche izi ya. Alex nwanne gị? Ị ka na-akpọ ya nwanne gị? Onye ahụ idiot. If that guy, ọ chọghị ịfụ gị sef, ọ maghị gị ọzọ. Ike ngwa gị eziokwu na otu mụ na anyị nọ na polisi tụọ nkịta na-akpọrọ mụ na gị. Achọghị m ka akpọrọ m ka m gaa ebe m na-aga nnu. Ife na-agwa gị bụ chọọ ebe ị ga-alalụ, chọọ na apịrị, chọọ ugbo ọzọ. Agwago m gị o. Onye dị ife ahụ? Onye? Hi, obere ọga. Daalụ. Sampo. Ya. Ụlọ ga. Daalụ. Ozi nzi gị jezikwa ya. Ozi, ozi. Oke ozi ahụ, enyego m ya. Ya ego ahụ. Ị gị nene. Eh, ogwo m nyego m ya ọ Na ebe ezi? Ọ pụtara ọ pụtara n'ile ebe anyị nye ya nye ego ọwa. Ee, kefe okwu Ee, ọ ife m ga-agwa gị. Ị ma nwanne gị nwaanyị fụmotu m n'ụtụ a na nwere ego na-achọ ya fụ ya n'ezi ebe a were ego nye ya ọgbachi m nkịtị were ego waa dati nwutere m nri nne nsị ka m gwa gị nsị hapụ ka m kọọ dị tin nwanne m nwaanyị nene ka ị were ego nye gị nye nye n'aka ọ nalụ gị apụba otu o nwere ife ọgwụ a gị gwa m ị bụ ezigbo onye asị enyi gị onye mgbu ọga m ntị mmiri n'ọnụ were agwa gị mfe a ọkọ m gwa gị na m nwere ego nye dị nwanne gị nwaanyị ọwa ka nna gwa gị ife gwa m bụ eziokwu Kebe ga adịsọ. Ofe na-eme sefo. Eyi gị onye mgbu. Mgbe weta ego ahụ. Eme ụdị afụfụ nwanne m nwaanyị nene ya na-ata n'ebe ọ nọ kịta m wee nye gị ego a ka ị nye ewere ya kọọ nche na mụ ọga man enwere iwe biko obere ọga biko enwere iwe agwakwana nnukwu ọga biko biko maka ọlụ m eme ife. Mana mgbe m chịkọwalụ nne m otu ihe si wee mee ọ bụrụ na ọ ga-ege m ntị kama ọ sị na nna edina di ya ọ chụpụ m gbaba m aka kịka njọbụ n'ụlọ akwụkwọ mahadum nọ ya ka ebido akwụkwọ na abalị 48 na-abịa na m ṅụrụ iyi na ọma akwụkwọ m ụgwọ akwụkwọ nke ngwụcha afọ a ọ bụ na edinara m. Kekwanụ maka ndị ụmụnna gị ma ọkwanụ ndị enyi ezinụlọ gị? Anya dị anakebe ụlọ ndị ụmụnna m dị na mba na ha mee nkwe ka m bata be ha ga-achụpụ m maka ọ doro anya na ha ga-akwụnye elu nne na nna m. Fi nke agbawa m obi fi nke ekwute m rinne ka efe kpata ndị be ji na-akpasa gị ụdị agwa ebe ha zunute ya otera ka ebe nna anyị na-achọkwa n'ukwu ya ọ na ke nwunye zuru ọrịa okorikodo nne na nwa. Ruby lapụzie ka ịtali nne na nna ya jee ka ya wetali ya n'ebe orie ya wetali ya. Kefo. Nne. Nwa na-amara nwoke. Ọ makwa nwoke. Nwa aga amenwu ihe dị n'ime ya. Nene, ị ma na ọ fịara arụ ifu nwa agbọghọ ka gị nnọọ topugo nnọọ chepụgo ije mekọọ gị na ndị mmadụ akpakọ na-amara nwoke gosikwa na ezigbo nwaanyị ka ịbụ anya rụrụ anị okwu kpakọkwa n'ihe ọnụ. Hey, nwa ezigbo nwa. Akwa ifuru ma ọ bụ na mgbe ị kpọrọ afa gị Mụ na onwe m amalụgo na mma ga-abụrụ ọsọsọ na mpụta. Ị mara mma malụo ya ma n'ime. Eziokwu. Ewo nne m. Nene. Ifu n'ụlọ ị ga-eso anyị biri n'ụlọ. O nwekwa ebe ị na-eje. Ife na-agwa gị. Nene. Nene. Kefo. Nya uche ga adịrị n'ife anyị na-akpa ebe a kemgbe. Lapụgo na akpa mana ọ ka na-elu uju. Obi akpọkwala ya ọnụ. Nene. Nene. Ife anyị na-ekwu na gị na anyị ga-ebi n'ụlọ. Na anụ ife gbasara ife ị ga-eri, akwa ị ga-eyi, ma ndị ga-abụ nwanne gị, ya echezina gị uche. Ịnụgo? Minulia. Hey, Deme, darling. Bana ṅụọ ṅụọ tii. Ṅụọ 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 ṅụọ. Ịfụnanya bụ omume. Nwaanyị ekwesịrị ịtụkwasị obi n'ihe nwoke ga-agwa ya tupu ọ maa na ọ fụrụ ya n'anya. Nwoke bụkwanụ nwoke anaghị egbu nwoke. Ebefu nwaanyị ọ fụrụ n'anya otu o si wee fụ ya n'anya. Nne m, biko, achọrọ m ka mụ na gị bụrụ di na nwunye. Mana oge isi Obi nnọọ dị m aṅụrị na kwa bụ nwaanyị ka e mere n'ụlọ. Achọrọ m ikwu nke Amaobi gị. Nwoke ma ọ dị nka ma nnukwu n'ebe ikwu ka m gwazi ya eziokwu ire nwa mmemme adịrị m mma n'obi maka na ife ọ chọrọ ka o mebie ezinụlọ m mana ebe ọ na o mechara n'ikpeazụ ọ bụzi ya na o nwetara onye hụrụ ya n'anya sị na ya anụ ya ọ dịkwa mma o mana o nwere nchọ ka m gwa gị ọkụ ya ịchagide chagide chagide ọkụ wee chara ọkụ chabata be m si na ọka ịbịa mee ego ebe m ajọ ọkụ ka ịcha maka na ọ bụrụ ebe a ka ị ga-eme ego ọ bụrụ m nwa bụ nna ya ama akwụ m onye bụ nna ya. Nna biko iwe wele gị na m tiri gị ọnụ n'okwu biko aghọtala m na gị na nne bụ onye zụli ya site na mgbe ọ dị na nwatakịrị ntu ugbu ọ bụzi nwa agbọghọbịa okwu isiokwu wee wụzialụ gị kunu gbaghara biko zie biko ka mechie ọnụ gị gịnị ka ịma ụgbọala akwụlele na ikwe mkpọmkpọ bụrụ na ozu onwe unu si ebe a wee renye wee pụọ biko zie nne ife a na-ekwu gị o tegokwa bịa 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 ibe okwu kịta ọ na ịnụrụ ya ozu ka ịrụ ya ka o ji osi gị buru ozu onwe gị ka isi ebe a pụọ gee m ntị o Ịmara onye iru ebe a duru esi ebe a pụọ. Unu bịa pụọ, unu aganatakwa n'azụ ebe ọzọ. Nkịta rasị gị anya. Nwa anwa baa n'isi ekwu m aka odo ka m meji wee nwari unu isi. Unu chọọ ịnwa anyị? Si n'ebe a pụọ ka m bie aka n'arụ. O m bie aka n'arụ. Mba, iwe ewe n'ezi iko. Biko gbaghara. Ozu na ị na-achọ ebe ihe egwu na ebe ka ihe egwu ya. Soro ya na maka ijekwu onye bụ ili ga anụ ọbịa. Akwụlele na ikwe mkpọkpọ. Ọ na-achọ ebe ọ ya eme ego. Ezigbo mmadụ isikwu dị ka ịkpọ m sins n'ekwentị. Ọwụ na iji nọmba m ọkwanụ na etufuole m nọmba m. Ime na kemgbe anyị gụsịrị n'akwụkwọ mahadum ihe niile gbasara mahadum pụọ m n'ahụ. Janet apụkwọ gị n'ahụ? Mba, na ịpụrụ. Okay. Ọ Solomon nyere m nọmba gị. Nyaanyị iji ọdị nọmba m ị chọrọ itogbu m ebe a na m akpọrọ gị kemgbe anyị gụsịrị akwụkwọ mahadum. Kedu ihe ị na-akọdo akọ? Ele onye a mụ agbalịrị sef nweta nọmba gị kpọọkwanụ gị akpụọ. O nwanne m nwoke odogwu nna m nnọọ. Nnọọ. Oyi mụ Janet. Janet nwanne nwoke Martins. No, Janet. Onye anyị azụrụ ego ka ọ mahadum. Oyi ya nwaanyị onye ọ chọrọ ịnụ. Oh, ndewo nne. Ịmakakwanụ. Martins, ọ nwekwara ka ahụ si eme m nnọọ. Ka o bidoziri mgbe ole? Kemgbe ụtụtụ. Afọ bịa nọ wee chigharịa m ama m agwọtara m ahụ m arụpụtara m nnọọ nwe ka ọ na-emesi m ike. Emene chọọ mkpụrụ osisi lachaa mgbe eruzi ụtụtụ echi anyị agaba ụlọ ọgwụ. Mba, mba, emenye otu a. Ụmụ ọgwụ m nwee maka afọ ọrụrụ nke ga-akwụsị ya n'otu elekere. M ga-enye gị anyị ṅụsị anyị ga-adị mma. Ka mbe ka m ga weta alụ gị. Pharmacist. Daalụ nne m, daalụ rinne. Rinne. Daalụ. Nwata nwaanyị amakatakwa mma. Nwanne gị nwoke odogwu. Odogwu ka ọ bụ nụ. Jene. Ịrahụkwara ọfụma? Ee, ị chọọ ili nne ụtụtụ gị mee ka mmalụ ka m gaa kupụta elu gị. Okay. Ịgbalịala. Emechaa na-eriwe. Nwanne di gị bụ ọyị m nwaanyị, mana ọ nweghị ihe gbasara ọyị dị n'etiti anyị ka m ji bịa. Aghọtasịrọ m ihe ị na-ekwu. Ruby ọ bụ sọrọ ezigbo ọyị m, mana ọyị ya nwoke bụbu ọyị m nwoke. Solomon bụ enyi gị nwoke. Ọ nkata gbasara ya ka m ji bịa ka mụ na ya kpaa. Ọ dị gị ka oge kịta anụnwa bụ oge gị na ya kwesị ikpe ụdịka nkata. Abịa m ka mụ na ya kọọ ọnụ ma ọ lụọ ọgụ. Ihe m jiri bịa wụ ka mụ na ya hụ n'ihu na ihu kpaa ihe gbasara ya, maka na ọ nwere eziokwu m chọrọ ịnụpụta ya n'ọnụ. And ọ naanị ya ga-agwafu m eziokwu ahụ. Ka eziokwu bụ ihe a. O nwere ihe na-edocha m anya m chọrọ ịmata. Ya ka m jiri bịa ka mụ na ya kwuo ihe gbasara ya. Kekwana ihe Solomon gwara gị? Ama m na ije a m bịara bifo mụ na ya ga-akpacha ihe gbasara ya, na eziokwu ụfọdụ ga-apụta bụ ihe m jiri bịa. Ka m chụkwala gị, ha na abụọ ha na-ayị. Ya afịakwara m ahụ ikwu o. N'ọkwa ka m ga-esokwu ya maka Ruby n'ọnọdụ ka nwanne m nwaanyị. Solomon bụ gịnị? Bụ gịnị? Solomon bụ ọdịya n'obi. Solomon bụ onye ọ hụrụ n'anya nke ukwuu. Ha na-abụ ha na-abụ ha nwere obi abụghana gị o. Biko biko nzukọ mba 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 imena biko obi agbawana gị biko. Achọrọ m iji nwayọọ wee kọwalụ gị ya otu ị ga-esi wee ghọta ya. Achọrọ m ịjụ ịbịa nnọọ gwaba gị ya nnọọ ka ọ dozie ka o nwee ihe ọzọ. Amakwa ihe mere Ruby ji emefu m ụdị ihe a. Ruby tọrọ m asị. Nwaanyị zuru oke ka gị kwesịrị ịdị na-etinye uche n'ihe ndị a. Hapụ ha ka ha dịrị. Oge atụla anyị ga-afụ onye nke gị. Ewutazina gị. Biko, ị na-ekwu maka isi izu oke. A ma eji maka ya mara otu m ga-esi mee ihe gbasara ya. Ịgbalịala n'otu isi na-elega anya ihe m na-agwa gị nye aka tụnyere m uche na ya. Hey! Nene! Enwere m gị ka nwanne. Anyị nabata gị n'ụlọ anyị na ga-ebiri ka nwanne. Ị nwere ike iji wee kpuchie anyị bụ mmechu anyị. Hey! Chineke! Nene, ọ ka ị dị? Ị na-atụ isi na onye isi na-adịrọ mma ga-adaghị achụ ka onye isi dị mma. Nene, akpọtara m gị tie gị n'ụlọ, bụrụ nsogbu gị mee ya nke m, bụrụ ihe isi ike gị tinye n'onwe m mekwa ya nke m. Ọ bụ na ji akwụ m ụgwọ ịkwa iko, ọ bụla ịkwa iko gị na nwoke o, ọ bụ ịkwa iko gị na nwaanyị ibe gị. Nene, isi agbakọrọ gị ọnụ, ọ bụghị ndị nzuzu, ọ bụghị ndị nzuzu, ọ ya gụpụtara na ihe niile ebe a ga-akọwasị. Mgbakọ bụ ihe mere nne na nna gị chụpụ gị n'ụlọ, si na atụ gị ji ara wee fụ gị. Ịkpata anya na-eme ọgbọ nzuzu go ọmụ a onye na-ezuzu ezuzu. Mụnwa etụkwasịgo obi onye nzuzu ka m bụ. Ọ kwesịrị m tụkwasịgo obi onye nzuzu ka m bụ. Ime na akpọkọrọ ma nwa dị m ga-akọ ọnụ mgbe m isi. Ịma mma ka ị ga-esi wee ma ihe na-eme yi. Obi nke ya onwe ihe mee ị ga-azi ọrụ. Mmadụ anwụ gwanụ m okwu n'ọnwụ na ike na-ajụ gị ajụjụ. Onwe ihe mee? Nene. Nene ọzọkwa n'ụlọ. Gịnị mere Nene? Aka ya dị ọcha. Eweta m igu n'isi o. Kefọ. Mma ke. Afọ na-arụ gị. Ke ihe ọ? Ada? Nene kefe na-eme. Bịa. Mpa. Kefe nene. Atọkwa m. Nne m ka bịa n'ụlọ amaghị. Amaghị. Efu m. Kefọ. Arụ eme m. Biko, kedu ebe a nwere ike ịkpọrọ ụdị ife nka? Kedu ebe a ga-akpọ ife a? Va, biko. Victor. Ọrụ ozu ka ị na-ajụ. Kedu ebe a kpọrọ ife a? Ya bụ ịchọ m ka njụ onye. Kedu ebe a ga-akpọ ya? Biko, Alex, ị nwere ike ịtụkọta uche gị mara mara ka n'ife ọ dị ka ọnya ka o li ife o nwere ike ili na-eme ife a. Papa, ị na-ajụ m ife oli, ama m ife oli. Ka ebe ọ na-agbọsị na-agbọ na-ekoropụ ekoropụ, kedu ụdị ife dị ebe a? Ka ebe a ga-akpọ na ya? Hai. Biko. Ọ dị nnọọ. Adaeze Chukwu, enwere m ike ife ya? O nwere ka isi chọpụta na na gologolo nwee ọya isi? Isi kwa. Ọya isi kwa. Ịmụma. Kebizie mba. O nwere m ya. Ada nwaanyị ọ dị mma. Ọ na-agbakọ n'obodo ebo. Ehe na obodo ebo. Anya dị ya mma. Nyocha emere ya na-egosi na ọ na-agụrụ na-enwe ọya isi na ahụ na-enwebe isi mgbaka. Nke megidere ome ya na o ji enwe ife na-egbu mmadụ ka o gbuo onwe onye ka ọ na-ayakwa n'ife. Kedu ibe na na-ekwusiri onwe ya? Ọ gịnị ka m akọrọ ụmụ nwa? Victor, kala obi ka nwoke anyị nwere ụkọ anyị mana ọ hapụgo.